Igbo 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 chiri nze chi ọzọ anyị na-anabata unu n'oge akụkọ ụwa nke taa bụ nke siri na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia. Taa bụ abalị mbụ n'ọnwa Ọktoba afọ 2024 ma bụrụ ahịa orie n'ala Igbo. Onye ji akụkọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị nnọọ. Ugbu a ka anyị gaa n'akụkọ ndị anyị jiri bịa. Otu pati Labour nwere ike egbochiela ndị isi oche ọchịchị kansụl, ndị osote ha nakwa ndị kanselọ nke wọọdụ bụ dị ọnụọgụgụ 184 isonye na ntụliaka elu ọchịchị kansụl nke na-abịa n'ihu na steeti Abia. Nke a bụ dịka otu onye na-akpọga aha ya siri kwuo na mkpebi a bụ nke sitere na mpụtara nke ọgbakọ ndị ọnụ na-eru n'okwu nke otu pati LP nwere. Nkwatu a bụ nke a mara ụta na ọ bụ n'ihi enweghị ike ndị meyọ na ndị osote ha nakwa ndị kanselọ ịgba arụkwaghịm dịka ụkpụrụ iwu na-echekwa ala anyị siri dị nke afọ 1999 dịka esiri megharịa ya. Ọ gbakwunyere n'otu ndọrọndọrọ ọchịchị a nwere ike ịgbakọta aka ọnụ họpụta ndị ga-azọ ọkwa na ntụliaka elu nke nta nke ha ga-eme n'ime onwe ha n'abalị 3 nakwa n'abalị 4 nke ọnwa Ọktoba afọ 2024. Mana otu ọ dị, otu agala n'iru na-akọwapụta na-enweghị mgbe ha kwupụtara ihe dị otu ahụ n'ihi nke a ụjọ ebelatatụla n'ebe ndị isi oche ọchịchị kansụl nakwa ndị kanselọ nke dị ọnụọgụgụ 184 na steeti Abia dị dịka otu ndọrọndọrọ ọchịchị nke LP ajụla okwu ahụ nke na-akọwa na akwaturu ha isonye na ntụliaka elu nke ga-adị n'abalị 2 nke ọnwa Nọvemba maka ịzọkwa oche nke ọchịchị kanselọ nakwa nke isi oche ọchịchị kansụl. Onye isi oche nke otu pati LP na steeti Abia bụ Emmanuel Nweze Oti na mkparịta ụka ya na ndị nta akụkọ kagburu nkwupụta ahụ ma na-akọwa na nkwupụta dị otu ahụ abụghị site n'otu pati ha ka o siri pụta. N'ịga n'iru n'akụkọ, onye IG ndị uwe ojii bụ Kayode Egbetukun enyela ndị ọrụ ya iwu bụkwanụ ndị ezipụrụ na mpaghara dị iche iche maka mmemme ncheta nnwere onwe nke ala anyị Naịjirịa ka ha kwụsị ike n'ezi ihe ma rụọ ọrụ ha otu dị mma. Ọnụ na-ekwuru ndị uwe ojii bụ Muyiwa Adejobe kwuru na onye IG a nyere iwu ka nchekwa nwee ike sie ezigbo ike dịka a na-eme ncheta nnwere onwe nke ala anyị Naịjirịa na mpaghara niile. N'ịga n'iru dịka a na-eme njegharị mkpesa nke weta ọchịchị ọjọọ n'isi njedebe n'abalị mbụ nke ọnwa Ọktoba, ụlọọrụ kọmishọn ahụ maka ugwu ruru mmadụ akpọkuola ndị a na-eme ngagharị mkpesa ka ha hụ na ha ga-erube isi n'iwu dịka ha na-eme nke ahụ. N'okwu ya n'otu ọgbakọ nke ndị nta akụkọ enwere n'Abuja, onye odeakwụkwọ nke ụlọọrụ anahụ maka ugwu ruru mmadụ bụ ụlọọrụ NHRC na mkpirisi asụ bekee bụ Anthony Ojukwu onye SAN kọpụtara na njegharị bụ nke dị oke mkpa maka ọchịchị onye kwuo uche ya. O nyere ndị nchekwa iwu ma nyekwa ha ndị nchekwa iwu ndụmọdụ ka ha nwee nkwanye ùgwù n'ebe ugwu ruru ndị na-eme njegharị iwe nọ dịka iwu ala anyị siri kwado ya nke afọ 1999 ịmarịrị emarị. Ka ọ dị, ọchịchị etiti edoola n'iyi ọrụ otu kọmitii nke ga-eleba anya n'ebubo nrụrụ aka megide ụlọ mkpọrọ bụ nke sitere n'aka onye nwoke na-ejike ka nwaanyị bụ Idris Okuneye bụ onye a maara dịka Bobrisky. Nke a bụ dịka onye minista ahụ maka ihe na-eme n'ime obodo Olubumi Tunji Ọjọọ bụ onye kwuru na otu kọmitii a ga-elebarịrị anya n'ebubo ọhụrụ a nke boro ụfọdụ ndị na-arụ ọrụ n'ụlọ mkpọrọ site n'aka onye a na-ejike dịka nwaanyị bụkwa onye akọwara na edosara ya n'ọnụ ụlọ nke dị iche na-edosaghị ya ebe a na-edosa ndị ọzọ nọ n'ụlọ mkpọrọ. Otu panel dịka onye minista ahụ siri kwuo bụ nke dị oke mkpa iji hụ na a ga-enyochasị ụfọdụ ihe n'ebe o mekọtara ọrụ nke ịkwụ n'ezi ihe nakwa ime ihe kwesịrị ekwesị bụrụ nke a ga-ahụta n'akụkụ ụlọ ọrụ ahụ nakwa nke ndị ọzọ. Ụlọ omeiwu nnọchiteanya ebidola ime nnyocha ebubo nde naira 15 nke nrụrụ aka ego gụnyere nwoke na-ejike ka nwaanyị bụ Idris Okuneye bụ onye a maara dịka Bobrisky.
ọzọ bụrụ na ndị a niile bụ ndị bịaranụ ma gbakọta maka ịnụrụ gbasara okwu a mgbe Martins Ose onye ji Very Dark Man mara bụkwanụ ya na onye ọkaiwu ya Deji Adeyanju zọchiri n'ihu otu kọmitii ka a bịa nweta ozu n'ime ndị ahụ bịara ọgbakọ ahụ n'ihi na ọ jụrụ ikwu ihe ọbụla ma ọ bụrụ na Bobrisky abịaghị n'ebe ahụ. Ndị omeiwu a bụ ndị bara mba na ha ga-enye iwu ka nwụchie ya ka enwee ike napụta ya okwu n'ọnụ bụ nke bịara kpatụkwuo mkpọtụ n'ebe ọ dị ukwuu. Na nzaghachi mba ahụ abara, Very Dark Man zaghachiri na ya dị njikere maka nwụchi ọbụla nke a ga-anwụchi ya. Ka ihe dị ka nkeji 45 gasịrị, a bịara nwechaa arụmarụ ụka. N'ikpeazụ, Very Dark Man mechara kwupụta okwu ma zipụta ihe mgbaàmà nke na-akwado okwu ahụ o kwuru were nye otu panel a dịka onye ọkaiwu ya Maazị Adeyanju batara na ya bụ okwu. Mana otu ọ dị, osote onye kọmptrola nke Corrections bụkwanụ DCC bụkwanụ onye ụlọ mkpọrọ nke Kirikiri steeti Lagos dị n'aka Michael Anugwa kwuru na Idris Okuneye onye eji Bobrisky mara ka a kpọfere n'ogige dị iche n'ihi na achọpụtara na enwere ụfọdụ ihe na-adị n'ahụ nwaanyị nke o nwere nke gụnyere ara nakwa ihe ndị ọzọ. Na nzaghachi ajụjụ ndị a jụrụ ya gbasara ebubo eboro ya idosa Bobrisky iche, o kwuru na mkpebi a bụ nke dabara adaba n'otu mba ụwa si eme ihe. Maazị Anugwa bụ onye akwụsịtụrụ ọrụ n'ihi ebubo nrụrụ aka ego nke eboro ya ma gaa n'iru kọwaa na nkwụsịtụ ọrụ ahụ nke ọchịchị etiti kwụsịrị ya bụ nke mere n'akara nwa odide n'ihi na ya anatabeghị akwụkwọ ozi ọbụla nke gbasara nụ ma na-akọwa na akwụsịtụla ya ọrụ. N'ọzọ yiri nke a, ụlọọrụ EFCC emeela ka ndị otu kọmitii ọtawa ike nke ụlọ omeiwu nnọchiteanya mara na ha ewepụla ebubo nrụrụ aka ego nke ha boro onye nwoke na-ejike ka nwaanyị bụ onye ji Bobrisky mara. Onye ọkaiwu nke ụlọọrụ a bụ Bikishu Buhari kpughere nke a mgbe ọ na-ekwu okwu n'ihe otu kọmitii ahụ bụkwanụ ndị na-enyocha ebubo nrụrụ aka ego eboro Bobrisky site n'aka ụlọọrụ a. O kwuru n'ụlọọrụ a na-akọwa na ha kpọrọ Bobrisky nwere ụlọọrụ nke a kpọrọ Bob Express ma na-akọwa na nke ahụ abụghị ụlọọrụ nke na-anaghị eji ego eme ihe n'ihi ya na agaghị amali ya ikpe imerụrụ aka ego ka iwu na-echekwa ego nke afọ 2022 siri dị. Onye Chief of Staff nye onye isi oche nke ụlọọrụ na-ahụ maka nrụrụ aka ego bụ EFCC Michael Nzekwe bụ onye nọchitere anya onye isi oche nke ụlọọrụ EFCC bụ Ola Olukoyede kwụsịrị ike na nrụsi ọrụ ike nakwa ezi ihe bụ nke kọmishọn a na-eme. Gọvanọ steeti Imo Hope Uzodimma edoola n'iyi ọrụ ndị isi oche ọchịchị kansụl ahọpụtara ọhụrụ nakwa ndị osote ha dị ọnụọgụgụ 54 ebe agụpụtara ha iwu nke na-echekwa ka ha si arụ ọrụ ma gaa n'iru gbaa ha ume ka ha rụọ ọrụ otu dị mma n'ihi na ọ bụrụ na ha rụjọkwa ọrụ na a ga-akpọpụta aha ha dịka ndị rụjọrọ ọrụ. Onye gọvanọ a dụrụ n'iyi ọrụ ndị isi oche n'ụlọ ọgbakọ ọhụrụ nke dị n'obi ọchịchị gọọmenti. O zipụtara obi ụtọ ya gbasara otu ntụliaka elu nke mere na steeti ahụ maka ọchịchị kansụl siri gaa na-enweghị nsogbu ọbụla n'otu dị mma. Ka ọ dị ugbu a, ndị ọma m, anyị ga-azọpụta ụkwụ. Ọ bụrụ na anyị laghachite, anyị ga-aga n'iru n'akụkọ nke bụ isi nakwa akụkọ ndị ọzọ. Nnanị nọsi ike n'ebe ahụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Ugbu a ka anyị gaa n'akụkọ nke bụ isi. Ndị ọrụ uwe ojii na steeti Imo anwụchiela mmadụ 4 a na-enyo n'aka ha so n'ịtụ mgbere ahịa ụmụaka bụkwanụ ndị aka ha sokwa n'ịtọrọ ụmụaka site n'aka ndị nne na nna ha na-amaghị, ebe azọpụtara ụmụaka 3 na bụ ndị nọ n'ọgba ha dịka onye ọnụ na-ekwuru ụlọ ọrụ ndị uwe ojii siri kwuo
bụ Henry Okoye. Ọ kọwara na anwụchiri ndị a site n'aka ndị ọrụ ha bụkwanụ ndị na-ahụ maka nchọpụta mpụ na omekome bụ ndị nọ n'Owerri, na-asị na azọpụtakwara ụmụaka atọ bụ ndị a tọrọ n'abalị 4 nke ọnwa Julaị afọ 2024 na ndị Nwegbu Ụmụọma Ọnịcha nke ọchịchị kansụl Ezinite Mbaise. Ndị a na-enyo enyo bụ ndị gụnyere Ifeọma Anyanwụ, onye gbara afọ 41, bụkwanụ onye Oloko Ikwu Anọ nke steeti Abịa. Anwụchikwara Chibụzọ Lucky, onye gbara afọ 42, bụ onye Umezeala Umerim Ụbakala Ahia nke steeti Abịa. Anwụchikwara Charity Kalu, onye gbara afọ 24, bụ onye Okono Ọhafịa nke steeti Abịa. Anwụchikwara Isidore Oziọma, onye gbara afọ 56, onye Umohu Ọnịcha Ezinite Mbaise nke steeti Imo. Nnyocha nke mere gosiri na ndị a na-enyo enyo rara ụmụaka ndị a rabata ha n'ụgbọala keke ma kpọrọ ha gaa n'otu ebe zoro ezo n'Aba, bụ ebe ha nọrọ ma ree ha 1 nde naira. Nzaghachi ngwa ngwa nke ndị ọrụ uwe ojii mere ka azọpụta ma nwụchie ndị a na-enyo enyo. Ndị a nwụchiri ka a na-eme nnyocha ugbu a na steeti CID na mgbalị ịchọpụtakwu ụmụaka ndị a tọrọ, ebe ụmụaka ndị nke azọpụtara ka ha na ndị nne na nna ha ugbu a na-ejikọtakwala ọzọ. N'akụkọ azụmahịa, ọnụego eji atọlata mmanụ patrol esitela na N981 n'otu lita n'abalị 25 nke ọnwa Septemba afọ 2024 ma gbadata bụrụzie N945 n'ọma 63 n'abalị 27 nke ọnwa Septemba. Nke a bụ dịka ihe ngụkọta sitere n'aka otu kpọrọ Major Energies Marketers nke Nigeria siri dị. Mgbadata bụ nke mere n'ihi na ego naira bịara gbago megide ego dọla nke mba US. Na ngụkọta ahụ emere ka amara n'otu dọla n'oge ahụ bụzi nke pụtara 1,585 na ụma 25 n'abalị 27 nke ọnwa Septemba, ebe n'abalị 25 n'ọnwa Septemba otu dọla nọbụ 1,000 naira na 667 na ụma 22. Ọdịda bụ nke bịara anyị aka belata ọnụego mmanụ patrol bụkwanụ nke eji atụlata ya n'ala anyị Naịjirịa. Ka ọ dị, enwekwara ọnụego dị iche iche n'ọdọ mmanụ nke steeti Lagos, Calabar nakwa Port Harcourt. Ugbu a ka anyị zọba ụkwụ n'akụkọ egwuregwu. Onye na-agbara otu bọọlụ nke mba Cameroon bụ Samuel Eto'o ka na-amachibidola site n'aka otu FIFA na Mọnde maka ịbịa egwuregwu ọbụla nke a ga-eme n'ime ọnwa 6. Samuel Eto'o bụ onye isi otu bọọlụ mba Cameroon kemgbe afọ 2021, bụ onye agbara akwụkwọ megide n'ihi ihe merenụ n'oge egwuregwu ụmụ nwanyị nọ n'okpuru afọ 20 nke iko mba ụwa agbara na Colombia n'abalị 11 nke ọnwa Septemba. FIFA na-akọwa na kpọmkwem FIFA agaghị n'iru kọwa kpọmkwem ihe mere ejiri machibido ya ịbịa egwuregwu ọbụla. Ha akọwakwaghị ihe mere n'oge egwuregwu nke Brazil meriri Cameroon site n'iji ọgbụgoolu 3 asatara naanị 1 were merie ha. Nwa amadi a bụ onye kpere ikpe na ọ dara iwu nke sitere na ịkpa agwa nke na-ekwesịghị ekwesị n'oge egwuregwu nke mere. Mmachibido a bụ nke gbochiri Samuel Eto'o ịbịa egwuregwu ọbụla ma nke ụmụ nwanyị ma nke ụmụ nwoke n'ogo ọfụ ọbụla maọbụ n'ogo dị iche iche, nke ga-abụ na ọ ga-anọ nke ahụ rukwa ọnwa 6 tupu otu egwu bọọlụ FIFA a na-atọghapụ ya na mmachibido ahụ nke amachibidoro ya.
ndị ọma m site n'akụkọ egwuregwu ahụ ka anyị ga-achịkọ ya ọnụ n'ebe mekọtara akụkọ ụwa nke taa bụ nke sitere na Enyimba TV nke dị n'ala Aba steeti Abịa. Onye wetara na akọ nke taa bụ m Ogechi Nwachukwu Ụzọma na-asị unu agbalịala maka ịnọ ebe ahụ kirie ma gee ntị, mana echefukwala na inwe ike sonyere anyị na ihe ọbụla anyị na-eme site n'igwe mgbasa ozi anyị. Naanị nọsi ike n'ebe ahụ ma na-ekiri n'oge niile. Nwa mmụọ emegbula nwa mmadụ, ma nwa mmadụ emegbula nwa mmụọ. Ana m asị ya gaziri onye ukwu gaziri onye nta. Daalụnụ.